Gọvanọ Chukwuma Soludo ekwugo na ọchịchị ya kwudosiri ike inye ndị Anambra ezi ahụike dị mma. Kọmishọna okwu ahụike dị n'aka Dr. Afamobidike mere ka mata nke a oge ọ gara njem nlekọta na Chukwuemeka Odimegwu Chukwu Teaching Hospital Amakụọka. Onye aka anyị bụ Chibuzo Okoye wetara anyị akụkọ. Kọmishọna onye edugharịrị onye ya na ndị otu alụ ya so bịa bụ onye nke edugharịrị na ya bụ ụlọọgwụ site n'aka onyeisi ụlọọgwụ ahụ bụ dọkịta Joe Akabike na ndị ọlụ ya. Mgbe ọ na-agwa ABS okwu ka dọkịta Obidike mere ka amata na ya bụ njem nleta anya ya bịara na ya bụ ụlọọgwụ bụ site na ntụziaka nke gọvanọ Chukwuma Soludo na ụlọọrụ ya ga-aga leta ụlọọgwụ niile ndị ahụ nke gọọmenti nwe nke dị na steeti a iji hụ na a mara ebe ọ na-akpa ha ka e nwee nyekwere ha aka. Ya bụ onye kọmishọna na-ahụ maka ahụike gara n'ihu mee ka amata na obi juru ya maka ihe ya hụrụ na etu esi alụ ọlụ na ya bụ ụlọọgwụ ma dọzie aka na ntị na gọọmenti Soludo agaghịkwa anabata mpụ na aghụghọ tinyekwara abịaghị ọlụ n'ụdị ọbụla. Maka akụkọ ahụ a na-akọ maka ego one na-ele nri na ya bụ ụlọọgwụ, dọkịta Obidike mere ka o doo anya na nri ahụ a na-ele bụ nke bụ kpoo na oyoyo ma gaa n'ihu mee ka amata na ya ga-agba mbọ ịhụ na onye na-ele nri ahụ na ndị na-elekọta ya bụ ụlọọgwụ anya tụgharịrị uche etu e ga-esi butuzie ọnụego a na-ele ya bụ nri. Na mbụrị n'okwu ya onye isi ụlọọgwụ ahụ bụ dọkịta Akabike kelere onye kọmishọna ahụ na gọvanọ Soludo maka mbọ ha na-agba iwulite ọnọdụ ahụike nke steeti a ma kwue na ihe kasị echere ha aka mgba bụ ọnọdụ ọkụ latrik ma kwuzie na ya nwere nnukwu olileanya na gọọmenti dị ugbu a na steeti a ga-eme ka ọnọdụ ahụike ndị Anambra steeti bụrụ ejiamatụ. Site n'ụlọọgwụ Chukwuemeka Odimegwu Chukwu Teaching Hospital Amakụọka, aha m bụ Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.